No, you didn't. Yes, it's also there. So that's yes, that's all N'aha Nna na Nwa na Mmụọ Nsọ. Ka amara nke Onyenwe anyị Jesu Kristi na ịhụnanya nke Chukwu Nna na mmekọrịta nke Chukwu Mmụọ Nsọ na-enye dịrị unu niile. Ụmụnne m na Kristi, n'ụbọchị taa anyị na-achụ aja misa nke Sọnde nke 19 n'oge na-adanyeghị n'emume afọ nke mbụ nke nzukọ 29th Sunday of the year. Na Jamisa anyị nọ n'ikele Chineke maka ekpere ọ zara n'isi onyi udo ọgaranya, na-ayọ ka Chukwu na-edu ya na-aga n'ihu ka ọ na-enye n'ihu n'ihe ndị ọ na-eme. Anyị nakwa ekpe ekpere maka ezumike mkpụrụ obi nke Cyprian Obiakọ, onye nke aka ga-ebi ebi, na-ayọ ka Chukwu nara ya n'ala eze, ka ọ sachaa ya site na arịrịọ na aja nke anyị ga-achụ taa, ma kpọbata ya ka ọ hụ ya ihu na ihu site na Kristi onye nwe. Anyị na-akwa icheta mkpụrụ obi ndị nna abụọ gaa-atọrị, na-ayọ ka Chineke sachakwa ha site na aja niile nke a na-achụ n'elu ụwa niile taa, ma kpọbata ha n'otu nke alaeze. Ka anyị tinye ndị ọzọ na-akpa anyị n'otu n'otu. Let us add our private intentions now. Iji kwado onwe anyị nke ọma maka nnukwu eme nke Eucharistia nke a, ka anyị kwere na anyị emehiela bịa Chineke mgbaghara maka njọ anyị. Examination of conscience. Ekwupụta ngwa Chineke ji ike niile n'ụlọ ụmụnne m na-emehiela m nke ukwuu site n'echiche n'okwu na omume na site n'ihe abụọ ezi ọkọ kwesịrị na m ga-eme, site na mmehie nke kasị ukwuu. Ya ka m ji arịọ Maria dị ngọzi eji n'ọhụụ na ndị mmụọ ọma na ndị nsọ niile na ụmụ ụmụnne
unu yọbra mụsịmbụ wa tupu anyị ayịyọ ka Chineke ji ike niile mere anyị ebere gbaghara anyị njọ anyị duru anyị na ndụ ebe ebe amen onye nwe anyị mee ebere Kristi mee ebere onye nwe anyị mee ebere Otito dịrị Chineke n'elu kacha elu n'ụwa udo dịrị ndị mmadụ ndị nwere obiọma anyị ajọọ gị mma anyị agọzie gị anyị esekpụrụ gị anyị etoo gị anyị ekele gị n'ihi nnukwu ebube gị ọsọrụwa Chukwu eze nke eluigwe Chukwu nna ji ike niile dị nwanụ Jesu Kristi so otu nwa Chineke mụrụ dị nwanụ Chukwu nwa atụrụ nke Chineke nwa nke nna gị onye na-ekpochapụ njọ nke ụwa mere anyị ebere gị onye na-ekpochapụ njọ nke ụwa nara arịrịọ anyị gị onye nọ n'aka nri nna mere anyị ebere n'ihi na nsọ gị dị asọ sọ gị bụ dị nwanụ sọ gị Jesu Kristi kachasị elu gị na mmụọ nsọ na ebube Chukwu nna amen ka anyị rịọ arịrịọ Chineke nna pụrụ ime ihe niile onye dị ndụ ebighị ebi biko mee ka anyị kọọrọ gị onwe anyị bịakwa were obi dị ọcha na-efe ebube eze gị mgbe niile site na adịgwana anyị Jesu Kristi nwa gị onye gị na ya dị ndụ na-achị eze dịdịkọ n'otu nke mmụọ nsọ otu Chukwu site n'ụwa ta ụwa niile amen ihe ọgụgụ ewetara n'akwụkwọ onye amụma Aịzaya. Lee ihe onye nwe anyị gwara onye oge mmanụ bụ Saịrọs: eji m aka nri ya n'aka m were na-emeri mba dị iche iche n'ihu ya, na-emekwa ka ndị eze na-agbara ya odibo, bịakwa na-emeghe ibu ọnụ ụzọ n'ihu ya, wee mee ọnụ ụzọ ámá oghere oghe. N'ihi nwa odibo mbụ Jekọb na Izrel bụ onye dị m n'obi, akpọọla m gị aha gị, bịakwa tuo gị aha. Ma ọ bụ ezie na ịmaghị onye mbụ, abụ m gị nwere m, ọ dịkwaghị onye ọzọ, o nweghị Chineke ọzọ ma ewepụ m. Ọ bụ m nyere gị ngwa ọgụ, ma ọ bụ ezie na ịmaghị onye mbụ, abụ m gị nwere m, ọ dịghịkwa onye ọzọ. Okwu que o sepulcro nye onye nwe anyị otuto na ebube. Azịza: nye onye nwe anyị otuto na ebube. Kwerenụ onye nwe anyị ukwu ọhụrụ, ala niile, kwerenụ onye nwe anyị ukwe. Kọọnụ akụkọ otuto ya n'etiti mba niile, kọọnụ akụkọ ọrụ ebube ya n'etiti mmadụ niile. Azịza: nye onye nwe anyị otuto na ebube. N'ihi na onye nwe anyị ebuka, o kwesịrị inye ya nnukwu otuto. Ọ dị egwu karịchaa chi niile, n'ihi na chi niile nke ndị mba niile dị iche iche bụ ihe efu, ma ọ bụ onye nwe anyị mere igwe. Azịza: onye nwe anyị otuto na ebube. Ezinụlọ ụmụ mmadụ niile, nyenụ onye nwe anyị otuto na ebube. Nyenụ onye nwe anyị ebube kwesịrị aha ya. Butenụ onyinye bata n'ogige nsọ ya. Azịza: onye nwe anyị otuto na ebube. Yirinụ uwe nsọ fee onye nwe anyị ofufe, ụwa niile ma ọwa n'ijiji n'ihu ya.
kwuonụ n'etiti mba niile sị, onye nwe anyị bụ eze. Ọ kwụbara aka ya ọtọ na-achị mba niile. Azịza. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ ozi Pọl dị nsọ degara ndị Tesalonika. Ihe a bụ akwụkwọ ozi nke Pọl, Silvanus na Timoti na-edegara nzukọ dị na Tesalonika. Nke a bụ ndị dị n'ime Chineke Nna na n'ime onye nwe anyị Jesu Kristi. Amara na udo dị unu. Anyị na-akpọtụ unu aha mgbe niile n'ekpere, na-ekele Chineke maka unu niile. Ugboro ugboro ka anyị nọ n'ihu Chineke Nna, na-echeta otu okwukwe unu si pụta ìhè n'ezi ọrụ, nke na unu jiri ịhụnanya rụọ ọrụ, bịakwa nọgidesi ike na nchekwube n'ime onye nwe anyị Jesu Kristi. Ụmụnna, anyị ma na Chineke hụrụ unu n'anya. Anyị ma na unu bụ ndị ahọtara ahọta, n'ihi na mgbe anyị butere unu ozi ọma ahụ bịara, ọ bụghị dịka okwu nkịtị, kama ọ bịakwutere unu ka ike, ọ bịakwutere unu ka mmụọ nsọ. Ọ bịara bụrụ ihe unu nabatara, were unu anya nke ọma. Unu hụrụ ndị ụdị ndụ anyị biri mgbe anyị na unu nọ, nke bụ ụdị ndụ eji kụziere unu ihe. Okwu nke usekpụwa Hallelujah, hallelujah. Hallelujah, hallelujah. Okwu Chineke gwara mmadụ wee binye anyị. O nyere ndị niile nabatara ya ike ịlọ ụmụ nke Chineke. Hallelujah, hallelujah. Onye nwe anyị nọnyere unu. Nọnyekwara gị. Ihe ọgụ nke a si n'oziọma dị nsọ nke Matiu dere. Ihe ọgụ nke a si n'oziọma dị nsọ nke Matiu dere. Ndị Farisii pụrụ gbaa izu otu ha ga-esi nwude Jesu site n'okwu ọnụ ya. Ha zigara ya ndị na-eso ụzọ ndị Farisii na ndị otu Herọd ka ha jụọ ya, nna anyị ukwu, anyị maara na ị bụ onye eziokwu, na ị pụrụ n'eziokwu na-akụzi ụzọ esi efe Chineke, na ị naghị asọ mmadụ anya, maka na ọ bụghị ọkwa ukwu ebugoro mmadụ ka anyị na-agbakọ. Ngwa gwazienụ anyị ihe ị chere. O kwesịrị ekwesị ịtụ ụtụ nye Siza, ka ọ bụ na o kwesịghị? Jesu mara ihe ọjọọ ha bụ n'uche wee sị ha, ndị arụrụ ala, gịnị kpatara unu ji esiri m ọnya? Gosinụ m ego ahụ unu ji ụtụ unu. Ha nyere ya otu mkpụrụ ego. O wee jụọ ha sị, isi onye ka esere n'ego a? Aha onye ka e dere na ya? Ha sị ya, nke Siza. O wee sị ha, ikpe kpere onwe ya. Were ihe ruru Siza nye Siza, ma nyekwanụ Chineke ihe niile bụ nke ruru Chineke. Oziọma nke ose bụrụ ụwa. Ka anyị nọdụ n'ala. Ọ dị ka anyị chọrọ ịga siesta this afternoon.
ihe niile anyị na-azọ dịka anyị chọrọ ịzọ. N'ihe ọgụ ndị a gụrụ anyị n'ụbọchị taa, e gosiri anyị ihe ọgụ nke mbụ, the first reading about Cyrus, a pagan king in Babylon. Ihe awụ oge ụmụ Israel nọ na Babylon on exile. They were there for 70 years. Chukwu gwara ha na akwụnyama Jeremiah 29 sị ha na ha ga-anọ ebe ahụ na-arụ ọrụ na-akọpụta ihe ha ga-eri. Ha na ndị Babylon ga na-enwekọrịta ahịa na ihe ndị ọzọ, mana rukwe mgbe oge ya ga-agwa ha ka ha lọwa ka ha ga-agwa. Ya gwa na 29:11, I know my plans for you, plans for peace and not plans for disaster, a future filled with hope and happiness. Mgbe oge ahụ ruru, Chineke ahọrọ Cyrus, a pagan king, to liberate his people. Ọ ma ige ntị n'ihe ọgụ nke mbụ ha gụrụ anyị. Ọ sị Cyrus, even though you do not know me. So Cyrus never knew God. He didn't believe in the God of Israel. The Babylonians were idol worshippers. Yet God used this man. Yes, I have chosen you and anointed you. He held him in his right hand, and he gave him a name which is reserved for the kings of Israel alone. So now Israel. And the marriage Cyrus did not only allow them to go back to Israel to rebuild the temple of Jerusalem, also from the treasury of the king, temple. Not only that, all the gold and silver that Nebuchadnezzar carried away from the temple of Jerusalem, Cyrus gave to them to go and rebuild and replace these things from where they were taken. What do we understand by this? Will say, when God gets ready, nothing stops him. Amen? Amen? And that is why when you pray, never lose heart. That's what we are told in Luke chapter 18, verse 1. That we should pray and not lose heart. When you pray about something, it may take some time, but God may only be testing your faith. The people of Israel had to spend 70 years in exile before God visited them. He told them, for this is my plan for you now. Cultivate the land, do everything that they do there. Have business with them, intermarry with them. Pray for the progress of that nation. For it is on its progress that your own progress depends, until the time I will come and visit you again. And this is the same thing God tells us. Even though we've been praying and praying about this thing, God says it is not yet time. God has his own time. Amen? Amen. So it's not anything. It can't have any going to look. Is God really alive? Yes, he is alive. But you don't have to control him. You have to submit to the will of God. Yes. And that's what Jesus Christ has taught us. Father, not my own will, but let your own will be done. So no matter what you see, no matter how many times you during the day or during the year, retreat will lean, fasting will lean. If it is not God's time, it is not God's time. And that is why I always say that God is always trustworthy. God is always trustworthy. Even when he doesn't seem to be answering, he has heard your prayer. God is not deaf. We are told in Isaiah 59, it says from verse 1, that the hand of the Lord is not too short to save, nor his ears too dull to hear. Come on now. You see? I see. You are saying submit a God between you and your God, so that when you cry, he hides his face. But the point is that the hand of the Lord is not too short to save, nor his ears too dull to hear.
I challenge you. I do this, I do that. Jesus Christ, but I say, lengthy prayers or shouting that will make your prayer efficacious. Or the humility with which you come before God. So Cyrus, who was a pagan king, was the person he was going to use to liberate them. It means that when God gets ready to do what he has to do, he can use anything to achieve his purpose. And when God appoints you, he justifies you straight away. God knows you are not capable of doing something. So if he chooses you for that thing of which you are not capable, he gives you the capacity to be able to do it. That is why when God calls you to anything, the first thing you should say is yes. Because God is the one that calls. He doesn't call you because you are perfect, but he perfects you when he calls you. He doesn't call you because you are justified, but once he calls you, he justifies you. God is always trustworthy. That first reading also shows us na ikikere Chineke zuru na mba niile. His power is not limited. Ndị Israel na-echebu na Chineke nke naanị ha. Mana Chukwu bịara bịa gosi anyị si, even those who are not Israelites, he could use them. O nwere ndị ọ na-awụ ha hụ onye na-agabe church for some time. Onye ebido bịa gawa, bịa gawa active in the church. Anya we sneer at the person, grace or onye ekpere. That kind of expression. This person, past or past. Somebody say, don't judge me by my past. I left there a long time ago. Amen? Don't judge me by my past. I left there a long time ago. And the thing is, with God, every sinner has a future and every saint has a past. Amen? Amen. So, Chukwu were Cyrus, a pagan king, and justified him, gave him authority meant for the kings of Israel. Onyinye Chineke the free, the spirit blows where it wills. Amen. Some people nature, na Chineke ke ha na pa ha na mma ha. And because of that, ndị ọzọ are qualified maka ebere Chineke. That was the mentality of the people of Israel. But God continued to show that his mercy is for everyone. And that he can spring up his glory anywhere he chooses. Even the place that we never expected him to. When Israel and Messiah, the rich were there, expecting the news to come to them. Who did God use? Simple carpenter. Joseph and humble Mary. Two humble people. We are the ones to be the parents of the Messiah. Because God's ways are not our ways, and his thoughts are not our thoughts. So, na ihe ọgụgụ nke oziọma gụrụ anyị abara anyị gbasara paying taxes to Caesar. Paying taxes to Caesar. Ndị Jew, dịka esi gwa anyị, they were trying to, play some tricks. They came with flattery. Onye nkụzi anyị ma na iwu onye eziokwu, naghị ele mmadụ anya n'ihu n'ihi na ọkwa mmadụ ọ bụ ihe na-agba. You don't count all this. Now tell us, is it something good to pay taxes to Caesar or not? Remember, at this time, the Israelite nation was under the Roman government. And that's how Caesar came to Jerusalem to be a governor. And in Israel, we are not happy about that. At this time, there were about 3 taxes that they would pay compulsorily. There was something like the ground tax. Then there was the income tax. And then there was one they called the poll tax. The tax in question here was the poll tax. But even at that, that they were paying half shekel
for the maintenance of the Temple of Jerusalem. This Temple of Jerusalem was destroyed by the enemies in 70 AD. So, for the maintenance of that temple, everyone would pay this half shekel. And it was such that it was so necessary that all males from 14 years to 65 must pay it. And all female from 12 years to 65 must pay it. When you think of the people of Israel as a chosen people and their passion for their God and their religion, it was such that Iwerego meant for the Temple of Jerusalem to pay to any other person was an abomination. So at this time, the Roman emperors and governors had told them no longer to pay for the Temple of Jerusalem, but to pay it to the Temple of Jupiter Apollinatus in Rome. So, this for any Jew was an abomination. Igewerego meant for the living God, the temple of a pagan god. So when they posed this question, how could it hear Jesus in a dilemma? Oh, now, whichever way Ogaga, they will fall into trouble. Remember, Hannah Chotesh Jidia Kebuya. All my Jesus Christ say, pay taxes to Caesar. The least to get the people against him. Because that means he's supporting the pagan god. Manaya say, don't pay taxes to Caesar. They'll go and report him to Caesar. Agatoya Mporo. Oh, we're in a seminary about a young man. This young man now prepared for First Holy Communion. But he was a guy that ate a lot. And because of this, he was growing so fat and fat and fat. And no matter what they told him, he would never stop. So on the day, a day before their First Holy Communion, they were having the last session with their priest, the last preparation. The priest told them, make sure at least an hour before Mass, you don't eat anything. But this was a guy that even in the church, he will have something to eat. So, Ogerola that day, during the Mass, so, Oge Mechara, communion. The priest called him, said, now we have something to serve. I told you all not to eat anything before communion. Where did you go? Yes, I'm Garagarian. Why did you go to eat when you were told not to eat? Yes, Father, let me ask you a question. Is it better for food to sit on Christ or for Christ to sit on food? Father, they are confused. Ọkamma iri nọ n'elu Jesu, ma Christ nọ n'elu nri. Ọ ma Father si, ọkamma nri ịnọ n'elu Jesu, ya ọ na-ịbarịala Jesu. Gasịkwanị ọkamma Jesu ịnọ n'elu nri, ya sị ọ na ihe a m mere, ebu m ụzọ gaa rie nri ka Jesu bịa na gịnị, ọ bịa nọdụzie n'elu ya. This was the kind of question the Jews, the Pharisees posed to Jesus Christ. But in all this again, Jesus Christ, here goes say he is the wisdom of God. Here goes to say he knows the intentions of everyone. Onwa who says if you so nama, onwa she pretend ya onage ready your heart. Agwara say ya hu ihe no ha n'obi. Ya se ndị arụrụ ala. Gịnị mere unu ji esiri m anya? Ọ matara immediately that they were setting trap for him. And then the drama followed. Yes, okay, nye m ofu ego, enye ego. Isi onye na-ama onye ka edere ebe a. Ọ bụ nke Caesar. That's what ikpe ekpela n'onwe ya. Give to Caesar what belongs to Caesar, and to God what belongs to God. Now let us analyze that.
If you give to Caesar what belongs to Caesar, and then give to God what belongs to God, you see that even Caesar and whatever he has belong to God. So after giving Caesar what belongs to Caesar, and you have to give to God what belongs to God, you will give both Caesar and whatever he has unto God. So in a way, Jesus Christ nọkwara dị agwa ha sị, ihe ọ bụla unu nyere Caesar, ọkwa Chukwu ka nwekwa ihe ahụ. But in another way, Jesus Christ was also showing them that much as we try to be religious people, we should also be good citizens of our land. Amen? In fact, na church ka a ga-akụziere gị nkụzi, you go and apply it in the society in which you live. Onye ọbụla bụ onye otu Kristi nwere double citizenship. You are a citizen of heaven by virtue of your baptism. That's what you're working for. And also you're a citizen of the country where you are, where you're born. So, onye ọbụla nwere two aspects of being: the physical and the spiritual. Ọtụtụ oge, I pay more attention to the physical. That's why we put on good dress, take a shower, wear good shoes, put on perfume, makeup, all kinds of things. Really, ga ụlọ ọgwụ, get your physical every year so that you be on good form. Then, you may exercise to be fit. All this goes to the body. Mana, as the soul, half of the attention I need the body, it would have been very good. Because at the end, this body will wear out and decay. But it is the soul that goes before God for judgment. So just so we're here now, and see, no matter what you do, don't forget, need to penelo. Already the guy has said, a woman you I say, okay, it doesn't on any way already. If you be in heaven, let's say I'm already saved and all that. I said, why not get us in the business here? Because you have already made it. But as long as you are in this world, you have to be contributing towards what happens here for the betterment of the lives of the citizens. So, anyị na-anya n'akwụkwọ nsọ ga-ahụ na enwere ebe ndị a gwara anyị gbasara ihe ndị a. If like, okay, let's say, as we are coming to church, you will already enjoying the amenities provided by the government. The road anyị na-agba government rụrụ ya. Ọkụ ị na-use ebe anyị nọ now, we are using electricity that is provided by the government. Things like hospital, when you are sick, you go to the hospital. Government make sure ihe ndị a things like postal service or school and all those things, water and other employment, creation of employment and all that. Government does all that for us. And if these must be continued, then we must be paying our taxes. So it's not a matter of I got a church, but I got my tax. Yes, some people do that. Jehovah's Witness, America has HHJ. More further, I'm not at church. I can do whatever. I will behave like when you're at church, Madam, whoever I can wear anything. And you forget that Christianity is a way of life to be lived. Men on no login, men on no boruso, men on a church, men on a school, you are a Christian, and you should show that you are a Christian. So it's not like not at church, I'll dress properly. Madam gave him and not at church here, I will do everything as a disciplined person. Madam Igbo, anything.
gaa nwee ga-agaga zuo ohi ya zuo ohi ya bịa mee Thanksgiving ya chụọ aja ebe a ya bịa na chọọchị bịa mee Thanksgiving onye gwuo wayo ya ga ya set up maybe scholarship ya bịa mee Thanksgiving gị jụọ ya sị enyego m Siza nke Siza abịazi m inye Chineke nke Chineke. So ndị mmadụ na-ejizi this phrase na justify the wrong things that they are doing. Gaa hụ ndị na-aga na dibia ha sị gị na ha agaala before the blessed sacrament ọ naghị awụ ọkụ ka ha gazie nye Siza nke Siza agaga gwụọ aja. All these things show us confusion that we have in our heads. But Jesus Christ is saying, you have responsibility here. You have to look after this body. You also have to look after your soul. No guy in elections. A lot of people, for their candidate. You know, they can fight for their candidate. I might their money actually vote. But the fact that Annie when it get a say oku maka candidates. Man, you say, I'm working something for Jesus Christ. Come on now. Can we have that passion for Jesus and for the church? Politicians will give me a hey, man, Jesus Christ never deceives. So, we show that enthusiasm in defending our candidates, ready to fight for them. Democrats and Republicans. And I remember said, because you're on the road, go to the road. This is not the place for that. Because whatever you do here, they will say no church in Amen. But people are ready to do this. Go to the internet and see what people are writing there. I mean, people are not communion, then I got church. How they demonize other people simply because they're not in the same party. The fact is, now the way God thinks is not the way we think. And the way we think is not the way God thinks. Just as it showed in Cyrus. When he saw the worst person, for that purpose and for that time. And when he chooses that person, he justifies him, empowers him to do what he wants him to do. So that all we should be doing is to be praying for the will of God to be done. Praying for the will of God to be done. At this time. That is what we do. And that it will be a peaceful process. Because when they try to cause trouble already. And yet, when you get trouble, it causes trouble. Kachuku medayodi. Ka election a na-eme ọka ọfụma. Chukwu họrọ ndị ga-arụrụ ya ọrụ n'ụzọ ga-eme ka obi dị ndị mmadụ mma. Ya wụ n'ụbọchị taa ka anyị na-emekwa our October devotion. Let us continue to open ourselves up to the grace of God. Because God has seen us to be very, very precious children of His. And He can use any of us as He has used Cyrus today. And let us know that we don't have to be concentrating on this physical alone, but to give some time to a spiritual life, so that at the end, He will justify us for eternal life in the kingdom through Christ our Lord. Amen. Ekwere m n'otu Chineke nna anyị ike niile, onye mere n'igwe n'ala, ihe niile a pụrụ ịhụ anya na ndị apụghị ịhụ anya, ya na otu onye nwe anyị Jesu Kristi, otu nwa Chineke mụrụ, nna a mụrụ tupu ụwa tụwa niile, Chukwu si na Chukwu, ihe si n'ihe, ezi Chukwu si n'ezi Chukwu,
amụrụ amụ emeghị eme, ya na nna bụ otu ihe na ọdịdị ebighị ebi ha jiri bụrụ Chukwu, onye si na ya n'ihe dum, onye maka ihe anyị bụ mmadụ na maka ihe nzọpụta anyị siri n'eluigwe belata. O were ahụ na Virgin Maria site na mmụọ nsọ ọ bụrụ mmadụ, akpọgbuo ya n'obe n'ihi anyị n'oge ọchịchị Pontius Pilate, ọta ahụhụ, nwụọ, elie ya, ma o bilitere n'ụbọchị nke atọ ka akwụkwọ nsọ si kwuo, ọ rọgoro n'eluigwe nọrọ n'aka nri Nna, ma ọ ga-abịaghachi ọzọ na ebube ya ikpe ndị dị ndụ na ndị nwụrụ anwụ ikpe, onye ọchịchị ya na-enweghị njedebe. Ekwere m na mmụọ nsọ dị mmanụ na-enye ndụ, onye si na nna na nwa pụta, onye a na-esekpuru na-etokọgo ya na nna na nwa, onye si na ndị amụma kwuo okwu. Ekwere m n'ụzọ nzukọ dị otu dị nsọ bụrụ Katọlik na Apọstọlik. Ekwupụta m otu mmiri Chukwu maka mgbaghara njọ ya. Ana m atụ anya mbilite n'ọnwụ ndị nwụrụ anwụ na ndụ ụwa ga-abịa. Amen. Ụmụnne m na Kristi, Chukwu egosigo anyị n'ụbọchị taa mkpa ọ dị na anyị ga-atụkwasị obi n'ebe ọ nọ, ka anyị gosi ntụkwasị obi anyị na Chineke n'ekpere nke ndị kwerenụ anyị ga-ekpe ugbu a. Ka anyị kpee ekpere maka ụka, ka anyị na-enwe ike na-afụ aka ọlụ Chukwu n'ụwa n'oge dị otu a, na-afụ Chukwu ka isi iyi ihe niile anyị nwere. Anyị ayọọ gị dị nwena. Ka anyị kpee ekpere maka ndị niile ahọpụtara ahọpụta na-achị ọchịchị, ka ha na-elota isi ọma ha nwere maka ọkwa ha nọ na ya, ka ha werekwa n'ọkwa ahụ wee na-alụ ọrụ maka ọdịmma nke ndị mmadụ ndị ha na-achị. Anyị ayọọ gị biko dị nwena anyị. Onye nwe anyị nụrụ arịrịọ anyị. Ka anyị kpee ekpere maka ndị niile na-agbasa ozi ọma nke Chukwu n'ụwa niile, ka aka ọrụ ha na-amị mkpụrụ rie nne, ka ha na-agbasa ozi ọma Chineke. Anyị ayọọ gị dị nwenụ. Onye nwe anyị nụrụ arịrịọ anyị. Ka anyị gbazie ekpere maka ụmụaka niile, ụmụ okorobịa na ụmụ agbọghọbịa na ndị niile a na-emegbu emegbu, ka ha nweta enyemaka na olileanya. Anyị ayọọ gị biko dị nwenụ anyị. Onye nwe anyị nụrụ arịrịọ anyị. Ka anyị kpekwazie ekpere maka anyị niile gbakọrọ ebe a taa, ka anyị na-eto n'afọ ojuju, mgbe anyị ka anyị nwekwa ike mgbe anyị ga-akwụchigha Chukwu ihe nke ruru ya. Anyị ayọọ gị biko dị nwere anyị. Onye nwe anyị nụrụ arịrịọ anyị. Ugbu a ka anyị tinye ndị ọzọ na-akpa anyị n'otu n'otu. Let us add our private intentions. Maka ihe ndị anyị ayọọ gị onye nwe anyị. Ka anyị chetakwa ihe ndị anyị bụ n'uche na-achụ aja misa iji kelee Chineke maka onye udo ọgaranya, onye nke Chukwu zara ekpere n'isi ya, na-ayọ ka Chukwu gaa n'ihu na-eduzi ya. Anyị ayọọ gị onye nwe anyị. Maka mkpụrụ obi ndị nọ na pọgatrị na ezumike mkpụrụ obi nke Cyprian Obiakọ, onye nke Chukwu kpọrọla site n'ụwa nke a, ka ọ sachaa ha kpọbata ha n'otu nke alaeze. Anyị ayọọ gị onye nwe anyị. Chineke nna Chineke niile onye ebere, ụmụ gị agbakọkwala ọzọ n'ụbọchị taa ịbịa kelee gị maka ihe ọma niile ị na-emere anyị. Anyị na-ekele gị maka onyinye nke ndụ, na-ekele gị maka na ị kwere ka anyị bụrụ ụmụ gị n'agbanyeghị mmehie anyị mere. Anyị na-ekele gị maka nwa gị bụ Jesu Kristi, onye gwara anyị si na anyị jụọ na anyị ga-ayọ, na anyị chọọ na anyị ga-achọta, ọ bụrụ na anyị akụ aka n'ụzọ ga-emeghere anyị. Ya onye si anyị na ya bịara ka anyị nwee ndụ onwe ya n'uju. Uju ndụ ahụ ka anyị na-ayọ gị n'isi onye ọbụla nọ n'ebe a. Anyị na-asị gị ka ilekwasị anya n'isi ezinụlọ ọbụla nke nọ ebe a.
lee ụmụnna anyị ndị gara achọ ịnọ ebe a ma maka otu ihe ma nke ọzọ ha amaghị ya ka ileta ha ebe ọbụla ha nọ. Ọbụla dị n'oge coronavirus a, anyị na-asị gị ka ị na-echekwa ndị nke gị. Ekwekwala ka atụmatụ nke onye iro rute anyị, kama ikpuchi anyị n'ọbara nke nwa gị bụ Jesu Kristi. Kpuchie ebumnuche anyị n'ọbara nke gị nwa Jesu Kristi, ma nara ayọ ndị a niile anyị butere n'ihu gị taa, maka na anyị na-ayọ site n'aha Jesu Kristi onye nwe anyị. Aka ya, aka Jehova na-eme mma, ọrụ ebube ya ka na-erugharị n'ebe mma, isi ike ka na-adịghị ya tata. Aka ya, aka Jehova na-eme mma, aka ya, aka Jehova na-eme mma, ọrụ ebube ya ka na-erugharị n'ebe nọ, isi ike ndụ ka na-adịghị ya tata. Aka ya, aka Jehova na-eme mma. Jehova Rịawanụ ụmụnne m ka aja m na nke unu bụrụ ihe ga-asọ Chukwu na aja ike niile ịnaranụ. Onye nwe anyị, mee ka anyị jiri obi anyị niile were onyinye inyere anyị na-efe gị. Biko were amara gị gwụchaa anyị ka anyị wee dị ọcha site n'ihe omimi nke anyị ji amara gị odibo site na Kristi onye nwe anyị. Onye nwe anyị banyere welite n'obi elu ka anyị nye n'ụdị nwanne Chukwu anyị ekele. O kwesịrị ezi bụrụkwa ihe ziri ezi ọrụ dịrị anyị na nzọpụta anyị na anyị ga-enye gị ekele oge niile na ebe niile gị nwanne o nna dị nsọ Chineke ji ike niile, onye dị ụwa ntụ ụwa site na Kristi dị nwe anyị, onye chịrị ihe ebere o nwere maka mmehie mmadụ wedata onwe ya amụọ ya na Virgin Maria. Ọ tara ahụhụ ọnwụ n'elu obe gbapụta anyị n'ọnwụ ebighị ebi, ka o si na ndị nwụrụ anwụ na-ebilite, o nyere anyị ndụ ebighị ebi. N'ihi nke a, anyị na-eso ndị mmụọ ọma na ndị isi mmụọ ọma, ha bụkwa eze na ike ọchịchị
nakwa igwe ndị agha niile nke eluigwe na-ekwukwa otito gị akwụsịghị akwụsị na-asị nsọ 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 osebụrụ Chineke nke igwe ndị agha eluigwe na ala jupụtara n'ebube gị Hosana n'elu kasị elu ọ dị ngọzi bụ onye bịara n'aha Onyenwe anyị Hosana n'elu kasị elu. Ịdị nsọ ezi dị nwa n'ụbụrụ isi iyi nke adị nsọ ọbụla ya mere anyị na-arịọ jiri onyinye ndị a nsọ site n'ikukwasị ha mmụọ gị ka ha wee ghọọrọ anyị ahụ na ọbara nke Onyenwe anyị Jesu Kristi onye mgbe o kwetere ka edunye ya n'ahụhụ ọnwụ were achịcha ka ọ na-enye ekele nyawa ya nyekwa ya ụmụazụ ya na-asị naranụ nke a ihe omimi nke okwukwe anyị na-ekwusa ọnwụ gị na-ekwupụtakwa mbilite n'ọnwụ gị ọ dị nwanụ wee ruo mgbe ị ga-abịa. Dị nwanụ ebe anyị na-echeta ọnwụ na mbilite n'ọnwụ ya anyị gụnyere gị achịcha nke ndụ na iko nsọ nke nsọpụta na-enye gị ekele n'ihi na ịgụnyere anyị na ndị tosiri kwuru n'ihu gị na-efe gị. Anyị ji umeala rịọ ka anyị bụ ndị na-eketa oke na ahụ na ọbara Kristi bụrụ ndị a ga-ekpokọba ọnụ site na mmụọ nsọ. Dị nwanụ cheta nzukọ gị gbasara n'ụwa niile mee ka o zuo oke n'ịhụnanya ya na popu anyị bụ Francis na bishọp anyị bụ Gerald na osoya arụsị bụ Alberto na ndị echiri echi niile. Chetakwazi ụmụnna anyị ndị ji nchekwube nke mmelite n'ọnwụ rahụ ụra were ekere kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nchimihu gị. Anyị arịọ ka ị mere anyị niile ebere ka anyị soro Virgin Maria dị ngọzi nne nke Chukwu nakwa Josef dị ngọzi bụ di ya ndị apọstụl dị ngọzi na ndị nsọ niile ndị na-arụju gị kemgbe ụbọchị ụwa keta ebe ndụ ebighị ebi ka anyị sorokwa ha na-eto gị na-eloghị mgbe site na Jesu Kristi nwa gị. Site na ya bụ Kristi na n'isonye ya nakwa n'ime ya na n'ịdịkọ n'otu nke mmụọ nsọ ka nsọpụrụ na otuto niile si adịrị gị Chukwu na ajọ ike niile site n'ụwa ta ụwa niile. Ebe e nyerela anyị iwu na-enye ndụ anyị abụrụkwa ndị eji nkụzi nke Chineke were zụọ ka anyị were nụ nkama obi kpee nna anyị nọ n'eluigwe Ututu aha gị ọchịchị gị bịa emuche gị n'ụwa dịka esi eme n'eluigwe nye anyị taa n'ike ụbọchị anyị gbaghara anyị mmehie anyị dịka anyị si gbaghara ndị mehiere anyị na-ekweta ekwe n'ụlọ anyị ọzọpụta anyị n'ajọ ihe. Amen. Zọpụta anyị anyị na-arịọ o sebụrụ ụwa n'ajọ ihe niile were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị ka a zọpụta anyị na njọ oge niile anyị werekwala ahụ nsogbu niile were nchekwube dị nsọ na-atụ anya maka ndị achị nke onye nzọpụta anyị Jesu Kristi. N'ihi na chi ebube gị ike na ọchịchị ebere ebe Onye nwe anyị Jesu Kristi onye nwere ndị ụmụazụ gị udo ka m na-ahapụrụ unu udo nke m ka m na-enye unu elekwala anya na njọ anyị kama n'okwe nke nzukọ gị nye ya udo na ịdịkọ n'otu mgbe niile ka uche gị siri chọọ gị onye na-edo na-achị ebe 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 ebe. Amen. Udo nke osebụwa dịrị unu mgbe niile. Dịkwara gị. Nwa atụrụ nke Chukwu Onye na-ekpochapụ njọ nke ụwa nara anyị ebere. Atụrụ nke Chukwu nara anyị ebere.
lee nwa atụrụ nke Chukwu, lee onye na-ekpochapụ njọ nke ụwa. Anyị dị ngọzi bụ ndị a kpọrọ n'oriri nke nwa atụrụ Chineke. Ahụ Kristi. Amen. So communion, this place first, second, and third. Jesus, my open the one size in the belly, open a summer. See the way you love me, see the way you care for me. You carry my matter for your head, even like a little baby. You watch over me, yo. You know they carry me, they play. Even there will be no snow. Open us up, even there will be no snow. Open us up, even there will be no snow. Jesus, even there will be no snow. Open us up, even there will be Jesus, even there will be no snow. Open us up, because of Jesus, I've got joy overflowing, unlimited favor, peace like a river in the sea. Because of Jesus Christ, I've got joy overflowing, unlimited favor, peace like a river in the snow. I'm on a key. I'm on a key. I'll be a summer. What the world gonna do? Let it to me. I'm on a key. I'm on a key. I'll be a summer. Make everything right. Everything right. Butterflies in my belly. I'll be a summer. You made everything red, everything red. All the time,
Jesus Christ. They call me blessed because of Jesus. I said they call me favor because of Jesus Christ. Everything brand new, everything brand new. Butterflies in my belly, opening my summer. You made everything brand new. I'm on the TV, opening my summer. What the world couldn't get to me, I'm on the TV. I'm on the TV. Opening my summer. You made everything brand new, everything brand new. Butterflies in the belly, opening my summer. You made everything brand new, everything brand new. Butterflies in the belly, opening my summer. Jesus Ka anyị rịọ arịrịọ ịnwanụ biko mee ka anyị na-aga n'ihu site n'ịnata oriri nsọ ugboro ugboro ka anyị site n'enyemaka anyị na-enweta ihe nke ụwa a were mata ihe nke eluigwe site na Kristi dị nwe anyị. Otito dịrịnụ Jesu. Love ebe. Nke a bụ amama ọkwa nke ụka ka anyị abịa n'oyibo. We are called to be the light of hope. We can do that by supporting the fall combined collection next weekend, when we will request on its behalf and in support of several worthy causes. Your donation help us to live out the works of mercy and give to something bigger than ourselves. Please prayerfully consider how much your gift will be for the ministries supported by the collection. These past months, we've all observed the efforts of essential workers working tirelessly to keep society functioning, making sure every one of us is safe, healthy, and has access to all of the resources we need. If you have thought about wanting to say thank you, now is the chance. St. Elizabeth and St. Catholic Community Columbite organization is collecting thank you cards for the frontline workers of the local hospital in gratitude for their hard work and dedication during this pandemic crisis. You may participate by writing a thank you note in a card or postcard. Please do not seal the cards and do not address any group or names. Cards may be dropped off in orange thank you card box set up in front of the rectory. The Columbite organization thank you for your support to this card drive. Your sisters, Columbites, 13619. Otito dịrịnụ Jesu. Love ebe.
Please, after the mass, our normal thing, we try to sanitize the chairs we have used. And this is our exit, not that way. Except for any person who is traveling anyway that cannot go this way, the person may go this way. But this is the way we go. Okay, so Abasa, just a second there, a few of us will bring the wipe so that you can sanitize the place you were sitting. Thank you. I'm sorry. In the Knights of St. John, only one meeting number down. The same address when you gave the last one. Because this is from the diocese. The Catholics of African descent is scheduled to be with Bishop Bishop Alberto Rojas, the new bishop, here in November. It's an opportunity. He's been looking forward to meeting the people, and we are the same people he will be meeting. So, I guess Sunday reservation invitation. Sister, they responded to that reservation will be allowed to come in on that day. So, whenever that is, whichever number, because I'm the father and mother they join. So I work with all those numbers. Work maybe for a few families. That maybe they can't do that reservation. But besides that, if you know you want to participate at that mass, it is a diocesan mass. The bishop will be here with few of our priests, and we will welcome him to Igbo, the Catholics of African descent, hosted by the Igbo community, second Sunday in November. Okay, so it's just, but the invite will come in after our first mass. After our first mass, giving us 2 weeks for that reservation before the mass comes. Amen. Amen. Ka Chukwu ji ike niile gọzie ma chekwaa unu, Nna na Nwa na Mmụọ Nsọ. Amen. Ka ọnụ udo n'ihi na Kristi misa kwụsịgo. Ekele dịrị Chukwu. Obi, wait. Clean the seats. The where you sat. I did. You cleaned the top. Huh? You only cleaned the top. I did the water too. You didn't look. I was just doing this. Okay. You carry me when some carry me. And it? You do know? That's small. You feed me Huh? That's small for now. when some Upload it. Upload. I know. you fought for me. Upload that one. Then mark it down.